Ojogo Mogo, Bishop, Diego, Okonogo, Ibamiri, Manukwabu, Ibamiri, Abonogo, Onye Uchogu, Ogugoba. 20 minutes, please.
Maisha na-emechakwa ọfụma. Onye na-atụ shọpụ atata, osimiri na-aga n'ebule shidike. Maka gịnị? Ihe niile bụ onye bụ agụsị ndị dibịa. Maisha maka ego, ebe m ntị ka ngwa anyị ga-aghara. Agbajiwela akụ na anyị ọbara tụle dibịa. Ọ maka na-emegbu ego, ejere m n'ihe ebule ego wee mee. Mana n'ime na-ewe n'iwe, agara m otusiela bụ ego. Wepụta nnụcha batata, oge m wee kwuo ji na-eme n'iyi. Eri ụbọchị ahụ na mmadụ atụrụ mmesi mmezi. Mama m nwe ọkara wepụtata, chukwuchukwu dozie nwa m. Ka ndị wepụ nzukọ ụmụ, ka ndị wepụ ka ego esi ewe. Ogwe esi ewe oge esi dịka na-ekwu ụzọ, ọ batara ego, ka o mere dibịa gboo. Ka eke n'anya ụlọ emesi. Ka eke n'anya ụlọ emesi. Ndị dibịa karịa. N'ebe na-agba mgbalolo, nwunye na-abọchara gala bụ. Nwunye na-abọchara gala, ọba mgbalolo. Ka ijere nye gala, ndị dibịa karịa. Rọsịa makasịrị ego. Eze akụle, eze akụle, eze akụle. Eze akụle na-agaghị. Mụ na gị cherukwu NMS. Na August 25, mụ na ndị egwu m chere ịta. Awụrụ m nke ebe ọnwa n'anyasị. Awụrụ m ọsọ ji ọmụ osu. Kedu isi ebe ka m ya dịbịa? Ejere m nwunye kwụrụ ebule ego na ebule m ọsọ. Mụ na ha bọdụ na mma mbọsị n'ụgbọ. Olu m ọganizi n'ime ọmụsịrị ebe a. Eze akụle, eze akụle. Ndị dibịa karịrị ebe a. Malaysia batasịrị ego. Ya bụ na aga m ebere ose dibịa.